Mmadụ one na-etere ndị vidio a na-agagharị n'ihu akwụkwọ ebe di na nwunye na-anụ ọgụ nke bụzi na nke nwaanyị ji ebute mma ka ọ sọgbuo di ya wee na-akọwa nọ nke nwoke ebe ife kpọpụtara nke nwaanyị obodo oyibo na fa amụtagokwa nwa na amaghị ife na-eso ọgụ wee su nke bụ na nke nwaanyị je weta mma na-asị di enu oyi egburiri ya taa ọ bụ niile na-enye bụ ife onyonyo buru oche ka ịbịa maka ama na ụfọdụ n'ime unu na-ajụ nke nwaanyị emesiziere gbuo nke nwoke ka nke nwoke emechaa gbuo nke nwaanyị ka mgbe nke nwaanyị jezi debe mma na o ji ebute egbe ka o ji ebute ọgụ ka o ji ebute anike bịakwanụ n'elu n'isi mmiri wee weta nya bụ ife ka unu nụzie onye gburu ibie n'ime fanabụ maka na mgbe afa wepụtara ife onyonyo a na-asị na di na nwunye rukwa nke na-aya ebute ọgụ ma ọ na-aya ebute mma ma ọ na-aya ebute egbe na ọ dọzikwa nke ịfụnanya dị n'anya bụ di na nwunye na ọkakwa mma na onye ọbụla gbasara maka na ife ya emegide onye sịrị na ọfụrụ n'anya o wee jee bute ife ya egbu maọbụ weta ife ya agba ọsọ ya nọrụ n'etiti ndụ nọrụ n'etiti ọnwụ na ụfọdụ na-esi n'ime ya wee nwụda anwụọ na ndị na-anọ n'etiti ndụ n'ime fa abụ obele marụkwa amarụ na ife agha abụọzikwa ịfụnanya na ife unu na-abụ nọzikwa ebe ahụ bụ ọnwụ ka unu na-esi bịakwanụ ka unu nụrụ ka akụkọ di na nwunye na-abati wee bido na ka nya bụ akụkọ si wee bi o wee bụ na-eme ka ndị mmadụ mata na mmadụ na-abụ unu na-afụ ebe a n'ọkwa di na nwunye ka fa bụ n'eziokwu andị na fa bikwa n'obodo oyibo na o nwere okwu na-eselụfa na-abụ na mmadụ na-abụ unu na-afụ ebe a sokwa wee na-ewepụta ozi n'ihu akwụkwọ nya ndị kọntent kreatọ fa bụ ndị na-agbasa ozi ndị na-eme famili program ka ndị mmadụ na-enenefa ma ọ na fa na-akọ ụdị akụkọ dị iche iche unu ya afụcha peji fa na-abụ ka unu jee marụ ka esi wee nụdebe nya bụ ọgụ na nya bụ ọgụ na ọkontinu ka nya bụ ọgụ na ọkwụsịgo na ka ife bidokwa na-eji wee nụba na nya bụ ọgụ na onye gburu ibie na onye ndị polisi mesizi wee bịa kpụrụ o wee bụ na na-akọwa na fa na-abụ na-eme kọntentị na fa na-abụ fa tacha afụ kọwa akụkọ kofusicha kwuo okwu kwucha ma ndị ya esi nri gote ife eji eti nri sicha ma ndị ya akọ akụkọ dị iche iche spendị ego na ya ma ndị ya apụ jee setagasị ife ndị mmadụ amaghọ na ọ na-abụfa mecha anya bụ ife postu n'ihu akwụkwọ fa na fa ya afụ okeke na fa ya afụ oke afọ na onweghị onye ya enene nke bụ na fa na-abụ echegidego echiche kedu ife fa ya etinye n'ihu akwụkwọ kedu ife ndị mmadụ na-ala ike ka ife ya bụ etinye kịta ọga vaịla maka na anyị bụ ndị Igbo asịrị mara anyị ama ka isi marụ ndị Hausa n'ihi ahapụ nke dubeghị a na-emewu ijebe ije kpezi nke dube onye ọzọ warị na nke dị na be karịrị nke dị na be onye ọzọ fa wee checha wee sị ka fa na-abụ nụọ ọgụ maka ife na-eme ndị mmadụ a na-enene fa wee jee nụwa ọgụ wee bute mma wee mebe nya bụ ife onyonyo unufu nke nwoke ka o si wee na-eso onye butere mma ka o togbuo ọka buru fonu n'aka anafe ekwugheri na-akọgheri onye ka fa nụchaziere nya bụ ọgụ wee were nya bụ ife onyonyo maka fa amaghị eme vidio edit ndị agha bụ iweta ife kịta kee nke dị mma kee nke anyị eti Facebook ewere kee nke anyị eti na ka Facebook ghara ịpịa ya ịtarị n'azụ si n'ime jọrọ iwu fa wee were wee nye mmadụ ka onye ahụ hopụkwanụrụ fa ata n'ụka onye ka enyere onye ahụ wee were wee lesị ndị brogat wee brọkụọ fa na fonu na fa hazikwa enweta onye ahụ na ife fa fụzikwa ọbụ ka ndị vidio fa na-efegharị n'elu na-efegharị n'ala na fa na-abụ di na nwunye na-anụ ọgụ na ka nwoke ya esi kpọta nwaanyị obodo oyibo nwaanyị a na-achọ ịchụpụ ya n'ụlọ na ụfọdụ ụmụ nwaanyị kịta abụọ bịarube onye abịawuni ya ma ọ na-ji mgbumgbu afụkwana ya n'azụ na mgbe ọ nọ na befa na ndị befa ahụ erikwa nri na o jeghị obodo oyibo nke nwoke kpọpụta ya oruzie ebe ahụ wawa anya ebe ụfọdụ nọ na-asị na nke nwoke abụghị nwoke na ọka etipụ nke nwaanyị sepụrụtela nwanda bido cheka na ụfọdụ ụmụ nwoke kpọrọ nwaanyị ruzie obodo oyibo sifa achụpụfa n'ụlọ wee nọchizie bịakwanụ na ọ bụ ọkwa ife unu na-echebukwa ife mmadụ na-aba abụ na fa na-akọwa na ife onyonyo fa na-eme na unu ekweghị enene fasị ka fa werezie strateji nke anụnwa ka fa wee bịa unu afọ na ife fa na-achọ na ukenu na fa afụgo n'uke ana na fa agago vaịra mana ife na-ewutezi fa abụ na ọhụ na peji fa nwa ka epostuzi ya bụ vidio na onye fa nyere ka o dozie elu fanye chi ya afanya ka fa tinye na peji nke fa na onye ahụ wejezi vidio na o kweghị enyechi ya fa ọ bụrụ na ị chọrọ ije ka ị ma na ife a na-akọ n'eziokwu ka atị na epeji fa na-abịa ebe a olu ijọọ nke nwoke ifolo ya maka ọdụka ọgụ ọzọ aka ya nọ na nke n'ibu mbido ka aka bido aka na Genesis na-erubeghị Malakai ijekwa na peji nke nwaanyị efia ifolo ya ọ ya bụ mgbosi oyi eburizie egbe wee pụta unu mana obere mma ka o ji ọzọ nwee ike ọ bụrụ mmụọ ga-eji asụ ahịfịa maọbụ egbe maọbụ anike maọbụ aka odo fana bụ ofu onye nwere ike ibia wee pụta n'ime momenti wee bidokwa nkịta anụnwa maka ndị na-aba mba ma ndị ji wee nụcha ọgụ na kọmentị ma ndị ji wee kọcha ọnụ ma ndị ji wee kwu ife dị iche iche mana nke dubewu isetụrụbeghị ya nke dubewu ife isibeghị ya ka ọ dị n'ọda mana ya amapụta na soshal midia
ị na-eje ka ikpezie nke dịbe onye ọzọ. N'ọkwa ife nna osi ka m wetara unu udochianụ jee na ebe ahụ ka unu mara mgbe anyị anụ sekọnd seti.